Wonder shall never end o. Unu n'anya ebe a, unu ga-afụ ebe ndị China na-alụ akwa, akwa a na-ele kọbọ kọbọ na afụ afụ ka ndị China na-alụ na-ele. No wonder cancer na stroke ji wee ka nkụ kịta. A na-ebubatara anyị ọya dị iche iche. Ụfọdụ ụmụ nwanne anyị marụkwa na ife a bụ chemical, na ọ bụrụ ezigbote akwa, ha ga na-eme import, na-ebubata n'ifi ego, because of money. Ị marụ na ife a bụ ife na-egbu egbu, na-aka ọsọ ọya dị iche iche nyelu ndị mmadụ. Ife adịrọ mma to health, ị na-ebubata welu na-elesi, na-egbu ndị mmadụ, na-distribute cancer, kidney problems, liver failures. Akwa ịya abụ ịchịkọta ọkụkọ, ịkụọrọ ọkụkọ ụlọ, zụba ọkụkọ, ọkụkọ eyibe akwa, ka a na-ejezi alụ akwa alụ. Solunu m nere ekene unu fụ na onye na-ego akwa na uche ya dị ya, mara ụdịrị akwa na ebe ị na-ego akwa. Ọ ya abụ onwe ka o si wee dị, ị mara onye ị na-eje ekonye aka n'ukwu. Ekene m unu.